Hi, I'm Yvonne Mbanefo. I'm here with another one of our Igbo word of the day. Today's Igbo word is ite. Ite means pot. Learn how to say it by repeating after me. Ite. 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 You can only learn how to say it by practicing. As usual, we're going to look at some examples of sentences using the word ite. Eji ite ndị a achọ ụlọ mma. Eji ite ndị a achọ ụlọ mma. Eji ite ndị a achọ ụlọ mma. Nri dị n'ite a agbọwala. Nri dị n'ite a agbọwala. Nri dị n'ite a agbọwala. Nwanyị a ji ite ya akụ ịgba. Nwanyị a ji ite ya akụ ịgba. Nwanyị a ji ite ya akụ ịgba. Eji ite ndị a esi nri. Eji ite ndị a esi nri. Eji ite ndị a esi nri. Ọtụtụ ite okooko dị ebe a. Ọtụtụ ite okooko dị ebe a. Ọtụtụ ite okooko dị ebe a. Ite. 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 I'm Yvonne Mbanefo, and that was one of our daily dose of Igbo words and phrases.